nwere ife na-agbawa obi ịhapụ nwaanyị for years o wee zụba nwa zụsịa kịta anụnwa ili aka nwa elugo iwe mapụta maka na nwoke iwe mapụta maka tradition iwe mapụta maka na ịmagolo right gị kịta ịmarọzi na ịzụ ụmụaka fụbụ right gị too. This woman sị m nne ya just to chọọ ife ihe ndị mmadụ ga-ede na comment section. Anyway, I don't know, but ọ na-ewute ụdị fa na-ewute chee ụdị ha na-ewute zụọ na ụmụaka for years. It's like more than 20 years now. Ijuru ese iwetere ego nothing. Now you know you're right. Si buru bịa be gị kụwa wee malụ na ịmụtala nwa. Ana m ekwu oge ọbụla ịhapụgodo nwaanyị support your kids, give something. 1 naira ego ise. Yes, support your kids. O nwere ife ụmụaka melụ gị na fabialụ gị ụwa ife na-eselụ gị na nwunye gị ise different thing. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.